ndị Igbo anyị ji eme ọnụ anyị na-ekene unu n'oge omenala Igbo. Tata bụ oge anyị ji egositela unu omenala Igbo, ife ndị Igbo na-eme, ife ndị Igbo ji dị ebube, ebe ndị Igbo ife ndị Igbo ya bụ ha na-eme ndị ọcha ma ndị ọzọ na-asị chai ndị a nwere omenala. N'ụbọchị nke tata anyị na-ewetara unu nnukwu emume ndị Ojoto ji dị ebube. Ojoto bụ obodo dị na Idemmili South na Anambra steeti. Emume ha na-eme nke a na-akpọ Egwueke ka anyị ga-ewetara unu n'ụbọchị nke tata. Egwueke bụ otu nnekwu emume obodo ji wee dị ebube na anyị Ojoto. Chebiri anyị na cheta azụ ka anyị tee ga azụ na anyị isi olu. Chetakwa na aha m bụ Chidi Ikenna Amobi. Ka nduru gị ka anyị gaba. Ebe na-eme taa bụ ihe a na-akpọ mmemme a na-akpọ Egwueke Ojoto. Egwueke Ojoto a na-eme every August n'arọ ọbụla. A na-eme ọtụtụ ihe na-eme. Mmụọ epietari na-apịa, mmụọ mgba egwu na-agba. A emedi ya dị na ụtụtụ etu a wee na chi eji ya. Engineer Dr. Emume, bụ President General Ojoto aka na-asọ Union. Ịbịa na Ojoto, anyị nwere ụzọ akụkụ na-abụ na-apụ ọkụ. Nke mbụ bụ nkeji ọkụ, nke anyị mebiri ofu n'isi mbido ọnwa. Anyị na-ala ike ime na Ojoto obi ọkịa, maka na Ojoto dị ogbe 8. Ịnọ dị n'akụkụ mmiri ebe a, ịnọ dị n'akụkụ nke ọzọ. Anyị na-akpọ ndị dị n'ebe Ojoto ụlọ, na-akpọ nke ọzọ Ojoto bụ ọkụ. Nke ibido n'ufeji ọkụ ka anyị mesiri wee bido Egwueke a bụ emume ụmụ nwoke anyị ji ekele Chukwu na anyị kọọ ji n'ala rụọ ya ọfụma. Chineke mee anyị dị ndụ wee gwukwu ya, anyị ji ekele Chukwu werekwu ya wee na-ewe ụta omenala Ojoto, maka ịma na obodo ọbụla na-enwere omenala n'obodo afọ ya kwesịrị ịdị. Akụkụ nke anyị na-eme tata bụ a na-akpụ ya Egwueke. Ndị na-emekarị ya bụ ụmụ nwaanyị, anyị ji akwụrụ ụmụ nwaanyị ugwu. Ava m bụ Mrs. Adaugo Ama, onye Ojoto. Na emume Egwueke anyị na-eme taa bụ ife omenala dịbara gboo na ọ bụghị n'ihu anyị ka ọ dị na anyị pụta kwudie anyị wee tolukwu ya na-aga. Onye buru ife ọma bata ife ọma etolukwu ya na, ma onye were ife ọjọọ wee bata o tolukwu ya na olu oke ya ezinụlọ ya. Na-egwuregwu ka anyị na-egwu fugu ya egwuregwu. Mba ofesi Chineke ya akpọnatakwa mmụọ mfa na-efe ya akpọnatakwa kpọgokwa n'udo na aṅụrị. Ya ha chukwu okwu na-egwuregwu dịba gboo bifo anyị wepụta ụwa udokwu ya.
Asị m obi ike je ya Ojoto egwu. So a jikwa eme nkwụsị akọmede na ịtụwazi anya igbutebe ife faktori n'ugbo. So were ya na-ekele the god of the land maka na onye arụ dị pụta na arọ konye nni n'ala na-enye anya ọ na-ebu oge ruo mgbe onye buru onye nwa anyị ekele. So anyị ji na ụmụ be anyị niile anata nwa aṅụrị ife anyị kọnyesi n'ugbo nọ na-aga ọfụma maka ndụ o nyere anyị na-ayọkwu ya ka obodo anyị na-aga n'ihu na-eyi uzukwu ya asị owele iji wee zito na omenala anyị n'ọdị. Nna anyị kwu daalụ nne na ịgbọrọ ife ewu na-ata. Anyị na-ekele gị, anyị na-asị gị deme daalụ. Ndị obodo ndị mmadụ aghọtakwa na ihe a na-eme, ghọtakwa na ihe mere eji eme emume Egwueke ebe o si wee pụta, ihe kpatara eji eme na ọ bụ eme a na-eme ka e wee na-asị ka ezue ike ọrụ ugbo, akọcha ọrụ ugbo kọcha ede si ka e were emume wee zuo ike na bụ eji eme emume Egwueke. I'm
Emume anyị na-eme anyị ji ya na-atụ ụwa niile ha bịa ka anyị na ha nọrọ ya onye ọbụla na-eme emume si onye apụ anyị ma na ọ bụrụ eme ka ọ na-eme ọ bụrụ na redio ma telivishọn ọ pụtara we invited the entire world ha bịa nọnyere anyị so anyị wee kele Chukwu because na happiness shared is happiness multiplied. I
their custom and tradition. Maka na obodo ọbụla nwere ike preserve debeta omenala fa obodo a na-aga n'iru. Onye ọbụla tufuo omenala na ihe eji marụ nde. Ịma na ndị aba anụ ọfịa baba Zulu. Kezi ife na-engomi. Na anyị na-eje obodo onye na-eje obodo because they kept their laws and custom and tradition. Ilo n'ebe a bụ na idebere iwu fa. Ife tiri na aeroplane buchi ya azụ which they call deportation. So ebe ọbụla ha dị very proud of their own and Dankai dị richer than their own. We must be proud of whatever we have.
unu bụ ndị na-ete simenti na foundation ife unu na-eme amaka maka na unu na-ewepụta omenala Igbo na-ezikọ ụwa niile. Unu bụ ndị Igbo amaka production ife unu na-eme malụ mma. Ọ ya bụ ife a na-eti mkpu since ọha na eze na-ekwu ya, gọọmenti South Eastern steeti na-ekwu ya na ndị Igbo ya kabaghara ife niile eji mma na ha bụ Igbo ka a na-emesi ike. Ọnụ nwapụtakwa ada dis teknọlọji ịdị na-erekọd ya is a very beautiful thing. Ọ ya enyekwa aka na preserve maka na ikirite n'oge na-abịa na ya rekọd a nwata ike ọnụnụ ya ọsị this is possible. So oge gboo ka ndị be anyị nwere ife a na-akpọ written history mana kịta anyị kwesịrị inwe pure recorded. So na Chineke ya bụ ụlọ ume. Deus dá luta. Egwueke bụ emume a na-eme na ụka eke nọ n'ime Ọgọst ọnwa nke asatọ n'afọ ọbụla ka anyị ji eme Egwueke. Ebe a na-emekwana ya bụ na ebe a na-akpọ iyi ọsụ nọ n'ime Ọjọọ bụ ngalaba nọ n'ime Ojoto aka na asatọ. Wee na-asị na otu a ka Ojoto si eme ya na ịkwalite omenala na ibunitekwa nke ha jide ebube n'ala Igbo. Ọ bụ na nwere nke unu jide ebube otu ọbụla unu si eme ya ebe ọbụla a na-eme ya kpọtụrụ anyị n'ekwentị a ị ga-afụ n'okpuru onyonyo gị tata ka anyị bịa gosi mba ụwa ife unu na-eme na otu esi eme ya. Chebiri anyị n'izu ụka ọzọ. Chetakwa na aha m bụ Chidi Ikenna Amobi. Daalụ nne ka ọ dị oge ọzọ. Ekenekwa m gị nke onye chiri nyazere.